na enyi gị nwanyị, your best friend, na-ese di gị ibongi. This your best friend bụ onye ị na-enyere aka o, onye ị na-emere ife niile dị n'ụwa. I wee nọgide, one day wee find out na ọ na-ese di gị ibongi, like inyesi enye di gị enye, inyesi enye di gị enye. Your best friend, onye ị na-ata be gị, na-eli nri gị, na-aṅụ mmiri gị, na-esi nri, na-egbogo, na-egbede. Kedu ka isi handle this thing? Kedu ka isi, like, ị nwere ike trust this person again? Ị nwere ike? Hey, ike gwụrụ, ike gwụrụ. Ewe, your best friend ị na-emere ife niile, i wee find out na ọ na-ese di gị ibongi. Kedu ife ị ga-eme ya? Ndị be anyị, daalụ. Ka ọ dị n'ụbọchị ọzọ.